Kọmishọna Anambra steeti na-afụ maka ọkụ na ihe a na-enweta na mmiri bụ Injinia Julius Chukwuemeka na onye ogbo ya nke na-afụ maka mgbasa ozi bụ Dr. Law Mefo, Managing Director Anambra State Urban Water Access Holding Corporation, Injinia Ikeobi Ejiofor agagoneta ebe ụfọdụ alụnyegasịrị ihe eji ekesa mmiri n'okpuru Ọka Water Scheme Project. Onye ọla bụ Chibụzọ Okoye sara ha wee wetara anyị akụkọ ka abịa ihe si wee gaa. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu oge ha jesiri ya bụ njem nlereanya ka onye kọmishọna na-ahụ maka ọkụ na ihe na-enweta na mmiri na steeti a bụ Injinia Chukwuemeka mere ka amata na ihe ha gara mee bụ iji hụ ka ọnọdụ ebe ahụ a na-agbapụgasị mmiri n'Ọka na gburugburu ya si wee dị. Onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti a bụ Dọkịta Mefo kwuru na afọ juru ya na nnukwu ọlụ gọvanọ Soludo lụgoro n'ebe ọ metụtara inye ndị Anambra steeti mmiri gbanyụ ma kwagharịrị na anaghị akọcha ihe niile ahụ gọvanọ lụpụtara na ụlọ nta akụkọ dị iche iche. N'okwu nke ya ka onye isi oche Anambra State Urban Water Access Holding Corporation Injinia Ejiofor mere ka amata na gọvanọ Soludo edozigo okwu ahụ na-esere ndị na-alụbụ ọlụ n'ụlọ ọlụ Anambra State Water Corporation n'oge gara aga na fana gọọmenti steeti a iji hụ na enweghị agakata akwụrụ n'ebe ọ metụtara inye ndị Anambra mmiri ọṅụṅụ. Ụfọdụ ebe a gagasịrị gụnyere Aroma Water Tank, igwe mmiri dịkwa na ogige Anambra Broadcasting Service, Ifite Ọka, tinyere ebe ndị ọzọ gasị. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa AB.